Gọvanọ steeti a bụ Anambra bụ Ọkammụta Chukwuma Soludo nọrọ tata, abalị 19 nke ọnwa Mee, wee gosipụta ya bụ akwụkwọ uje na unego edenworo edenwo nke afọ a bụ 2022 nke steeti a, wee nyefee ya n'ụlọ nzukọ omebe iwu nke steeti a. Onye nta akụkọ anyị, Valentine Mbadogha, bụ onye nke ga-ewetara gị ya bụ akụkọ n'uso. Gọvanọ Soludo, n'okwu ya n'oge na-akọwapụta ihe gbasara ya bụ amụma ego nyegara ndị ụlọ omebe iwu nke Anambra Steeti, mere ka amata na ebumnobi ya bụ amụma ego emegharịrị emegharị bụ iji metụtasị ihe ndị dị mkpa nakwa ihe niile chere Anambra Steeti aka mgba aka iji mee ka Anambra Steeti gaa n'ihu. Ọ ga n'ihu too ezi mmekọrịta dị n'etiti ngalaba nke ọchịchị niile dị na Anambra Steeti, ma kọwapụta mkpa ọ dị iji udo obi ahụ na-aga n'ihu, nke o mere ka amata na ọ ga-eme ka uto na ọganihu nke Anambra Steeti bụrụ nke ga-adị ọkpụtọrọkpụ. Onye ji ọkwa okwupụta okwu nke ụlọ omebe iwu Anambra Steeti bụ Right Honorable Uche Okafor, na mbụ n'okwu ya, toro nnọọ nzọpụ ụkwụ dị iche iche nke Gọvanọ Soludo zọpụgoro ya na atụmatụ niile o ji n'aka etu metụta ọganihu na uto nke Anambra Steeti, ma kwe nkwa ndị ụlọ omebe iwu nke Anambra Steeti inye ya ezi nkwado ịhụ na ebumnobi ya egosi metụta nchekwa ndụ na akụnụba ya nakwa ịkwalite ọnọdụ ego nke Anambra Steeti bụrụ nke ga-abịa na mmezu. N'ozi ekene ya ka onye nnọchite anya nke ọgbanta vootu Nnewi North n'ụlọ omebe iwu nke Anambra Steeti, ma bụrụkwa onye ji ọkwa osote onye isi oche nke kọmitii na-ahụ maka amụma ego na Anambra Steeti, bụ Honorable Nonso Smart Okafor, nọrọ n'oge ahụ kelee aka na-achị steeti a bụ Gọvanọ Soludo maka ịrụtụgasị aka n'ihe ndị dị nnukwu mkpa n'ịkwalite ọnọdụ obibi ndụ ndị mmadụ na Anambra Steeti, ma kwee na ụlọ omebe iwu nke Anambra Steeti ga na-aga n'ihu inye ezi nkwado ịhụ na o nyere ndị Anambra ezi ọchịchị nke ha na-enegara anya. Ya bụ ọgbakọ bụ nke ndị bịagasị ya gụnyere onye ji ọkwa odeakwụkwọ nyegara gọọmenti nke Anambra Steeti bụ Ọkammụta Solo Chukwulobelu, ya nakwa ndị ọzọ ha na Ọkammụta Soludo so atụ alo maka ọganihu nke Anambra Steeti. Site na ụlọ omebe iwu nke Anambra Steeti dị n'Ọka, abụ m Valentine Mbadogha.